ụmụaka onye nze bịara igo iwe ha abịaghị igo iwe nekwe shọpịn ha na-eme ọkwa nnukwu shọpịn ka ha na-eme ihe o chai papa iwe na ya lụọ m n'anya chai unu ga-abịa ka anyị naba unu n'anya unu fụ ndị mmadụ anara alụkebezi ọlụ ọ bụ njini na-alụ ọlụ mgbe mbụ kashia juru ebe niile mana ebe niile dị empty sọsọ njini na-alụ ọlụ bịanụ ka anyị jee kwụọ ụgwọ unu ga-abịa unu fụlia n'ebe unu n'anya unu fụzie na njin onye ọbụla na-ejizi aka ya njin igote ihe ịbịa njin chegodo ike anyị mara ebe anyị ga-anọkwa ụgwọ nke anyị ka anyị mara ka anyị jee na nke mgbada ebe maka mmadụ ọdụ ka njin nke a nara adị m bịa na ebe njin nke a ọ nara adị mma papa nke ebe a nara adịkebe mma ebe a iluo ngo iwe ọ na-enye nsogbu ka anyị jee ebe ịrụrọ nke na-adị mma ịrụrụ ya onye gote ire ijiri aka gị kwụọ ụgwọ wee were iwe gị ịrụrụ ya onye ọbụla na-akwụ ụgwọ ka anyị bido wee mewe ebe papa ka anyị bido ebe ngwa start ke start oke nwa kedikwanụ pe ọ si pe oke lụrụ na mpe osisi pe ka ekwa ihe o ji si mmadụ pe onye ahụ ọ ga-emezikwa iwe wee pe ọdụgo mma ozugonu ikwu ọnya rinne ọ ya emeta ego rinne na-enye manshin ya na-enye manshin ba na-etinye nini tinye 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 men oke nwa men ọ kwere eme ihe achọ ebe aka line ebe ahụ kezi ndị ọ na-anụkwa ọgụ ka ọ ngwuli egwu bụ ihe ahụ ọ bụrụ ngwuli egwu unu kwụsịkwa ya ozugbo o mechego then kwụọ ụgwọ papa kwụọ ụgwọ chere ka nne ka ebe mpas ịghachi ya pe ịkụ aka na pe ọ sị gị ime no bags papa wefu isi ime no bags ọ sị gị ne ọ card ịghachi ya card ọ sị gị please wait a while we are processing your payment so mgbe ị na-ewait ị ga-akwụzi ụgwọ ebe ị ga-akwụ ụgwọ ebe omega approve so anyị akwụgo ụgwọ lovely to see you bye for now ifugie
anyị akwụkwọ ụgwọ ngwa kwagbuebezie na ire anyị go kwagbuebezie na ya kwagbuere ire anyị go papa unu n'anya unu anyị emechego ka anyị nabazie njin nke bụkwa njin eji akwụ ụgwọ njin eji akwụ ụgwọ achụchago onye ọbụla n'ọrụ njin na-alụzi ọrụ na-ene anya njin na-alụ ọrụ na-ene anya njin nke njin ọkwakọ anyị ya na-abago nee ndụ nche onye na-eche nche kịta ọ na-eche nche gabanụ papa na-aga ndị nche unu ga-esi n'ụzọ papa ọnụ ọkara mma anyị ya na-abago mba ka anyị si nke dị mma papa nke dị mma anyị ya na-abago nabanụ ụmụazị nabanụ ya atọ nabazianụ anyị ya na-abago Chineke nọnyela anyị ya na-abago agịdịgba ị na-agakwa uche gị dụkwa ya ma ị na-alịgolo elu maka imeketa ime ọnụ n'ala ihe amakwa ọnụ n'ala ya na-abago anyị ya na-abago Chineke nọnyela anyị ya na-abago Chineke ụmụazị unu ga-amakwa ọnụ n'ala gabanụ n'ezigbo ezi ị arafu Chidike aka oke nwa o nwere ire Chidike mere mgbe niile ị na-akpọ Chidike aha o nwere ire Chidike mee gị o bịa ka nri na aka ekpe n'anya o nwere ire Chidike mee ụmụaka gbadoni ebe ahụ unu nọ kwụsịnatana papa nnekwu papa amara m isiokwu a onwere ka m si mara isiokwu papa nnekwu ọrụ ibe gị na anụ ibe ịkpachanye ije anyị ya na-alụgo Chineke nọnyela anyị lụgodi nnukwu osisi ka anyị fụlụ bili ma aṅụli adị ya aṅụli ka mma ọ bụlụgodi n'ukwu ngwọ ka anyị fụlụ bili ma aṅụli adị ya aṅụli ka mma ọ bụlụgodi n'ukwu ngwọ ka anyị fụlụ bili ma aṅụli adị oke nwa gịnị ka ị na-emekwa ebe ahụ ọ bụlụgodi n'ukwu osisi ka anyị fụlụ bili ọ bụrụ anyị fụlụ bili ma aṅụli adị ya aṅụli ka mma ọ bụlụgodi n'ukwu ngwọ ka anyị fụlụ bili ma aṅụli adị ya aṅụli ka mma nyaka njili tie nyaka njili kpọọ udoka ụmụ onye nze nụwa ụmụaka onye nze Chineke hey ọ bụlụgodi nnukwu osisi ka anyị fụlụ bili ma aṅụli adị ya aṅụli ka mma ọ bụlụgodi nnukwu ngwọ ka anyị fụlụ bili ma aṅụli adị ya aṅụli ka mma ọ bụlụgodi akụ n'ụkwa ka anyị fụlụ taa ma aṅụli adị ya aṅụli ka mma nyaka njili tie nyaka njili kpọọ udoka mma nyaka njili tie nyaka njili kpọọ udoka ụmụaka onye nze unu kwụsịzịa unu na-agbaghalị ha